Egwu Ikorodo bụ egwu ejiri mara ndị ọbụla si mpaghara Nsukka zone na Enugu steeti. Ya bụ egwu bụ egwu ụmụ okoro na ụmụ agbọghọ na-agba maka na ọ bụrụ na ị na-etu esi na-agba ma ike na ume. Dịka m kwuru, ọ bụ egwu ụmụ okoro na ụmụ agbọghọ, mana mgbe ụfọdụ ndị nne na nna ndị nọ nara di na nwunye na-esokwa agba, ọkachasị ndị gbara ya mgbe ha dị n'okoro na agbọghọ, maka na ya bụ ụtọ egwu adịkwa ha ịhapụ ya bụ egwu. Egwu a abụghị egwu mmanwụ, ọ bụghị egwu ọbụla tinyere aka na ụmụ ihe ọbụla gbasara ikpere arụsị, mere na ndị omenala na ndị ụka sokwuzi agba ya bụ egwu Ikorodo. Ma ọ bụrụ na n'ụbọchị taata na ndị anyị na ha ga-anọrị n'oge egwu ọdịnala nke ụbọchị taa bụ ndị Ikorodo, bụ ndị nke si Udenu dị n'Enugu steeti, mana a na-akpọkọta mpaghara ahụ niile ndị Nsukka. Ka anyị na ha nọrị anụ. Ebe anyị bịara n'ụbọchị taa bụ na ụmụndụ dị n'okpuru ọchịchị Udenu dị na Nsukka nọ n'Enugu steeti. Ndị egwu ọdịnala anyị na ha na-abụ ga-anọrị bụ ndị Ikorodo ka anyị na ha na-abụ ga-anọrị. Ị na-anya n'ife nkiri a, ị ga-afụ ọtụtụ ụmụ nwoke bụ ndị na-akụnya bụ nkwa. Anyị nwekwara ndị na-agbakwanya bụ egwu agba bụ ụmụ nwaanyị bụ nke Ada Igbo ga-esonyekwe wee metụ ụkwụ n'ala n'ụbọchị taa, maka na ife a bụ egwu ọdịnala ka ọ bụ. Ọ ga-enye m obi aṅụrị ma ọ bụrụ na ị soro anyị wee nọrịa ikiri ndị egwu Ikorodo a bụ ndị ụmụndụ nọ n'okpuru ọchịchị Udenu nọ n'Enugu steeti.
chetakwa na ihe a bụ egwu ọdịnala dị n'ala Igbo. Ugbu a anyị ga-agba otu onye ajụjụ bụ onye nọ n'ime ha bụ ndị na-akụnya bụ nkwa ka o nwee ike wee kọwara anyị ife gbasara ya bụ egwu ọdịnala Ikorodo. Anyị ekene gị. Ekene m ndị ọma na-ege ntị, ekenekwe m gị Adigbo Juliet, aka anyị dị n'elu. Biko gbasara egwu Ikorodo a, kedu ka ya bụ egwu si wee malite? Anyị kene Chukwu, egwu a malitere n'afọ 1999 ka Chukwu si dị na asị na ọkụkọ ga-abụ oke na-esi na eju ebu oke. N'afọ 1999 ka anyị bidoro ịkwado ihe gbasara egwu ọdịnala iji kwalite ọdịnala anyị. N'afọ 2000 anyị bute ya bụ egwu, anyị ejego ebe dị iche iche. Anyị kene Chukwu na ọ na-aga nke ọma. Ọ dị mma. Biko kedu ndị na-anọ na ya bụ otu egwu? Ihe ndị na-anọ n'otu ọgbọ a onwere ma ụmụaka ma ọgaranya, anyị na-anabata onye ọbụla n'ime ndị egwu a maka na egwu omenala maka onye ọbụla. O nwere mmemme a na-eme tupu mmadụ anabata ya na ya bụ otu egwu? O nwere mmemme a na-eme na-abụrụ na ọ bụ ndị isi anyị na-eje gị na ịbụ onye nwere ike imenwe ihe anyị na-eme, anyị anabata gị dịka onye otu anyị. Ọ dị mma, anyị na-ekene gị. Biko ị gwarakwa anyị afa gị, ka ịkwa n'afa gị. Afa m bụ nwa amadi Arinze Chukwu Atama, onye ụmụnda ebe a. Ọ dị mma. Dịka ya bụ egwu Ikorodo si wee na-aga, ị nwere ike ịgwa anyị ọtụtụ ebe dị iche iche unu jegoro jee gba anya bụ egwu? Ekene dịrị Chukwu, Arinze Chukwu na ọnọdụ Ikorodo. Anyị agago ebe dị iche iche. Anyị agago ma Lagos, anyị agago Delta, anyị agago Anambra, anyị agago ebe dị iche iche na Nigeria. Anyị kene Chukwu maka nke ahụ. Kedu ihe kpatara eji wee kpọọ anya bụ egwu Ikorodo? Kedu ife ọ pụtara? Ikorodo a bụ ihe gbasara omenala. Otu egwu a na-akpọ Ikorodo bụ otu egwu ndị jikọtara onwe ha, ndị nwere ndị na-agbara egwu, nwee ndị na-akwara egwu n'ụdị otu a. Nwekwara egwu ndị ọzọ enwechitere n'ala Igbo, mana nke nwere nke a na-agba ụdị egwu a, nke a na-eji ụdị nke a ka a na-agba Ikorodo n'ala Igbo. O nwechekwara nke ndị ọzọ.